su nan mu muna dab da cin gusun uwarsu duk ga su nan yamurai ne kuma wallahi sai mun ci gusun uwarsu muna dab duk ga shi nan suna harkokinsu a da su suna harkokinsu a nan muna dab da cin gusun uwarsu mu wallahi Allah duk ga su nan suna harkokinsu ba ruwa ba taɓa su amma don gusun uwar babansu za mu fara cin gindin uwarsu za mu fara kashe su muna yanka su don gindin uwarsu a yan tsinannu karnuka. Wani lafiya ya gida ya harkoki ya kasuwa. On Friday kaɗan zauna gida saboda za a yi zanga-zanga. To kar wani abu ya faru saboda ko mu ma ba lalle ba ne mu zo kasuwa. So ka samu ka zauna ka gaya wa friends ɗinka dan zauna gida after free haka mutum ya ji gari normal sai ya fita. Ọhaneze ndị Igbo na-ege ntị ekenekwa m ọnụ. Ozi mgbe ebe ahụ ebe gbasara ozi ọma mana akwụkwọ nke ya abalụ Igbo ulu. Ihe ọbụla mfụ n'iru akwụkwọ mgbe ihe metụtara Igbo mgbe ihe ya abalụ Igbo ulu mgbe ihe ya bụ mmepe ndị mmadụ anya ka ndị mmadụ mara ihe na-eme na onye bụ ihe mma na-eweta na ihe sokwa na ihe na-eweta na this channel. Kedu ihe mere njiwe na-ekwu okwu that short video ahụ unu na-eche kịta. According to the report ebe nsi nweta ya the video asị nọ na Kano ka nya bụ ihe mee. Kedu ihe dị guy na-ekwu for the benefit of ndị nọ na ha anụ Hausa ka nkọwali unu ọfụma. O bidowo video ahụ na-eme were introduce ndị Igbo. O si na ebe ndị Igbo nọ na ebe ha nọcha na-emere onwe ha business ha na ha ebido bube ha na-eme nta eme imo na ha ebido bube ha nekwa ebe ha jụ na ebe ha jụ eme their business ọ na-agala ha n'isi gbawakwa nne ha nke a mee nne ha nke a mee nna ha ketekpa gbagbukwa ha odozi ụmụ iyi kpụrụ akpụkpụ ọkụ n'ọnụ ma ha akọwa nwa alụ kọz nya bụ okwu na-asọ ọnụ oyi ịghọtago nya bụ ihe ka o kwucha na that video ahụ wee na-egosi ebe ndị Igbo na-eme business. Ọ bụrụ na ị gee ntị na background ọfụma ị ma atụrụle na ihe a bụ ebe ndị Igbo nọ because ofu onye solo Igbo na the background. Then mgbe m na-enene the video and then wee jụọ onwe mgbe na-asị this guy na-ekwu ihe anụ kịta dozi mean na nwere onye nọ nso n'ụlọ Hausa ihe ọ na-ekwu ịkọshọn na-esi na ekele ihe dị ihe anyị na-ekwuri ha because mgbe m na ogwe asị ma nkwu ihe a n'iru m ma confront gị one on one ma confront gị one on one ka ikwetegodo na ọ na-eme ịghọtago. Then at the end of the day that last voice note ahụ nufu nke WhatsApp ahụ ọ na-akọwa whereby na ọ bụ ụzọ kenecha the guy si ya ka eko meke ka ahịa si adị o wee sị anya biko nyapụkwa na on Friday na gịnị me na ha ya eme protest bụ ha na-akpọ zanga na ha ya eme protest via ngagharị iwe. Protest gịnị ka ha na-eme in my mind mụ ama no protest maka ihe anụ nwa na-eme na Iran. Now could you now begin to think for yourself now in this country obodo anụ nwa na-agbagara na-eme ka ihe mmadụ niile na-achọ ndụ ka o si wee dịrị ya mma ibuli ihe mere n'obodo ọzọ na-ebubata na Nigeria and the government is not saying anything. Police anaghị agba tear gas, soja anaghị agba ha kacha, civil defense nothing, nobody na-harass ha. So ha na-akọwa na ha ya eme protest on Friday. Kedu ihe ọ gwa the guy nyapụta n'ọlụ nyapụta n'ahịa na biko nya gwa ndị be ha dacha na after prayer which means every prayer Friday ha ọ bụ na dị familiar with the north a man that they don't do anything much during ordinary days except na after that their prayer ogu other days na-enwe ka ozi mana once ha kpecha ha na ekpele Friday ahụ ihe ọbụla dịsị ha mma ka ha na-eme mgbe ahụ na-afọ ka ha na-enu ka igwe atọrọ ha si mọks n'upụta ọna ahụ ihe ọbụla dị ha n'ihu ha ya ezu ya maa gị mma mee everything niile ha chọrọ ime. So the guy ọhụrụ na-akọwa na that voice note na onye ahụ unu apụta na gị kee ya to your friends unu agwa the guy ọ sendeli ya ike ya to your friends then una enwe ndidi ọ bụrụkwana by force ịpụta ahịa na ọ bụrụ by force ịpụta ahịa na even ha nwere ọ bụrụ by force so na ha nwee ndidi na after prayer ha fọzi aka obodo si wee dị to calm. That is when they will start doing their movement. Or na that voice note. Mgbe na-ajụsisi
Does it mean that na mmadụ will just wake up na this country nọ n'ime ya declare igbu nwanne ya, igbu mmadụ ibe ya, and the government official will not do anything about it? Unu chọọ unu si na unu na mmadụ ama nnọkọ, hapụ na onye aka ọ gawala n'onwe ya. And mụ na-eshare kwa this video na-asị biko ịbụrụ onye Igbo, come across this video, share ya ka onye ọbụla ịma wee nụ ya, ka onye ọbụla ịmụ ya, nwee nwanne n'ugwu Awụsa, nwee nwanne everywhere, share ya ka ọ dị ka asụkọ bili ga-ebili na ntị. Because na ka njikwa gị na ndị anụnwa na aka ndị baya circulate news bigat na an average Igbo person dey distracted. We don't pay attention na politics, we don't pay attention na governance, we don't care about our well-being, as most especially highly interested in ego. Things are na-aga under our nose, things are na-flow under our nose. Onye ọbụla agba nkịtị ka asị na ọ nwere ihe na-eme. Ejikwa mere wee na-ajụkwa onye ọbụla biko ebe ọbụla ị nọ, dị very careful. Ndị mmadụ na-aṅụli na-agbagburu onye na-edufe ahụ ha na be ha, wala anọda ndị ala nọ n'obodo anọ na-eme protest, na-agba flag America ọkụ, na-agba flag Israel ọkụ, na Israel mere unu gịnị, na Israel mere unu gịnị. Ọgụ bụ originally ọgụ bido with ndị Muslim na ndị Muslim. O bidola ọgụ a, go and check the history. Ọgụ a bido with Iran and Pakistan. Ọ ka ha si wee bido ya. So ị na-achọ ịgwa m na Qatar hatu bomb, na Qatar bụ Christian nation. United Arab Emirates ha na-atụ bọmbụ, nke a bụ United Arab Emirates ọbụkwa be ndị Christian. Iwe decide ya na ihe na-eme n'obodo ọzọ ka ya bịa bọrọ na ndụ onye ọbụla nọ emela onwe ya business na Nigeria. Mana ekwunite obele okwu asarị dọkụba adalụ ndị bụ unu na alaka unu isi wit ndị Igbo. I said it severally that na for being an Igbo man alone in this country, you are automatically an enemy number one. They don't care about your religion. Ohe na-agwa ndị otu Matthias ndị a na-asị going back to your root, going back nka ọkasị anyị ụka asịrị. Outside the wall of Igbo land, you are called infidel on ihe ndị ha na-akpọ onye ọbụla, as long as ị na-eti isi ya na outside the wall of Igbo land, you are nothing to these people. They see you, they hear you, everybody as a nyamare. Ha gbasara ha, they can do undo to you. Ha chọrọ ịma na na-agọ mmụọ ka ịbụ onye omenala. Unu nọ la na Igbo, some of you are na-ezuzu ya, una don't pay attention to everything na-eme. Ume post kwa video anu ofu agafu ya pụta bịa dele m Biafra asị ha na the comment section egwe nsu igi blocking. Sometimes you use your head and understand. Use kini isi gị chukwu nna nyere unu onye na ọgụgụ isi ka anyị wee mara ihe. Ihe nweta Biafra ebe bọmbụ na-ada. Ọ hụla tọgbọ ụtọ ewe ekwube. Ọ hụla na-atọ ụtọ ka a na-ekwu. Ifukuli also ya bụ no Peter Obi nọ n'ọchịchị today. Ihe na-adala dị Peter Obi will not sign for Biafra. And I have said this several times. Mother Magubet, I say, Peter Obi will win 2027 election. Delete this page. I have said it a second time in Nekuya. Because the odds are stacked against him. The odds is stacked. Even the North na go where I go now. Hana actually high make it with 3 gaka obodo ka gali me election na. Hana actually high make it 3 gaya. Ndaw Yoruba na happy button nke ha. Kedu nke bụ election. Buchi at election to January. Unachakwalo mmadụ ndụ. Why ana ịmagodo na January bugodo Pro Max on his own. Unubule election key so that can oppress your neck that you cannot even have a voice to say anything. After budgeting billions and billions of naira or trillions of naira to election, a putana say that you cannot give somebody credible. For me, I've made up my mind and I'm out. If it will not be counted on a platter of free and fair, count me out. That is it. With selection in Nigeria, not election. Voters, all the whole voters that were registered about how many thousand? My APC with a vote with a Kali and they register. Doesn't that send you a message? We are a very typical global manner. Share this video. Share this video. They're very, very important. Call them.